Eze-Ana Ugochitubelu. Welcome, Oraifite. Odinana bụ eziokwu, Odinana bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmalite eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmalite eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu tampon ọ ya adị. Maka na eziokwu anwa jaja, ndị okenye ga-anyị front and back, ndị oche ga-anyị front and back. Front asị kala aka ọgọdị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Bulu Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, okpuru ụka bịakwa. Good day, ladies and gentlemen, viewers all over the world, lovers of Eziokwu TV. I welcome you all in today's section of question and answer. And in our midst, we have a true Odinana evangelist. Sir, you are welcome. Well done. Please, I would like you to introduce yourself for our viewers to know, most especially those that today is their first time of joining us. Viewers all over the world, my names are Ogbuefi, Eze-Ana, Ugochitubelu, Oraifite. Aha nji wee chọọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu Ọdịnala Temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na Ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an Odinana evangelist. I will answer. My mission is to help people live better life. You're welcome, sir. Well done. And before we proceed, is there anything else you would like to say to our viewers? Yes, viewers, as you are watching this program, if you like what you are about to hear, and you want to share it with anybody, and you are watching us from Eziokwu TV, go to my YouTube channel, Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. You will see this message, this video you are watching now. You will also see over 1,000 lectures. Si na nkuzi anyị na-akụzi n'ọdịnala Igbo kwa ụbọchị ọbụla over the years. Ọ bụkwazị na ị na-watch from Eziokwu TV. Ọ bụrụ na o nwere Nollywood movie ọbụla ịwọchịrị na Eziokwu TV a English, ị chọrọ ịwọchị ọzọ, jee na Ugochitubelu Movie Productions, ịwọchị ya na YouTube. Ma ọ bụ jee na Eziokwu Great Movies na YouTube ịwọchịkwazị ya. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies ịwọchịkwazị ya. Ka ị na-awọchị ya na-agwa ndị mmadụ gbasara Eziokwu TV, ị na-awọchị from social media, na-emetụ aka na share button ka ndị enyi gị wee nwee ike ịnụ from the horse's mouth. Ka ị na-eme nke a, ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị n'ebe ọ dị ukwuu. Daalụ. Thank you so much, sir. Daalụ. You're welcome once again. Yeah. Sir, there is this
trending topic, or will I call it issue, on social media concerning same-sex marriage. I mean, marriage of the same gender that the Pope of Roman Catholic Church just approved. We would like to know, what is your take on that? My brother, this thing that just happened now is an eye-opener. That this called the Western world, actually they don't have culture. Yes. In the Bible, we were told na one man Oraifite na ụmụ ya nyere ya mmanya, o wee dị na ụmụ ya wee tụwa ụmụ ya ime. Anyị na ndị a akwụrọ iji watch ya nkụzi m kụziri na Africa the first son of God. Ifu na Africa bụ ndị na-edebe iwu Chukwu etu Chukwu si wee chọọ ya, ihe gbasara spirituality. Yes, ọ bụrụ na you give that topic, Africa the first son of God, go and watch that topic. You will learn a lot. Nke bụ eziokwu bụ na ndị enwere culture, and maka ihe they are trying to coerce Africans ka anyị wee na-eme ihe ha chọrọ ka a na-eme, despite the fact that ihe ahụ ha chọrọ ka a na-eme they are against the word of God. Even dịkwa against akwụkwọ agbọrọ Bible nke ha dey claim so ownership. Yes, ihe na-achọ ịkọwalụ gị bụ na n'ihe a na-akpọ same-sex marriage ka nkọwa ya, ọ ụbọchị Monday ka Pope Francis, the Pope of Catholic Church, the head of the church, just approved same-sex marriage. Ihe o mean bụ na nwoke na nwoke nwere ike ịnụ di na nwunye. Ihe ọ pụtara bụ na nwaanyị na nwaanyị nwere ike ịnụ di na nwunye. Ọ gwakwaziri ndị fada ya na ọ bụrụ na nwoke na nwoke bịakwute ha maka ịgọzi alụmdi na nwunye ha, ha gọzie ndị dị etu a. Ọ bụkwa na nwaanyị na nwaanyị bịakwutere ha ka a gọzie alụmdi na nwunye ha, si gọzie ndị dị etu a. Ị mara isi na o nyere bụ na ọ dị human right, na Chukwu kere mmadụ niile, and therefore na ihe ọbụla mmadụ na-aga anabata onye ọbụla, ọ bụgoro onye nwere the wrong concept, si nabata onye dị etu anwa, gọzikwazie union dị etu a. I can tell you, o nwere ụfọdụ ndị Catholic pụtagoro unu ma ndị fada, ofu fada ba chọrọ ịkpa afọ ya nọ na Abuja Diocese, bịa na Facebook wee too onwe ya ule. Nke bụ eziokwu bụ na o nwere mgbe ọbụla ịchọ ka ị defend this particular approval, ịchọ ana ka ị defend ya, ị ma na ị ga-enweghị onye iberibe, ụfọdụ kpọrọ iberiberism. How can you justify what is not natural? Father, ọ dịwọrọ ka ị ga-esi wee justify ya, nwa ka ị ga-esi defend the way. Now, o wee chọọ ya bụ fada wee bịa ka ọ bịa defend ya, wee were onwe eme caricature na social media. Now, kedu ka ị ga-asị wee sị na ọ dị human right, na ebe ọ bụ na ha kwekọrịtara na ha ga-anụ onwe ha, na ị nwere choice than to respect their wishes and bless ya ha. So ihe ọ pụtara bụ na onye ekperima, ihe ọ pụtara bụ na onye na-agba ashawo bịakwute gị, sị gị gọzie ya na ya na-eje trip n'obodo oyibo, and na-ashawo ka ya na-eje ije gba maka ihi na ọrait ya, ịgọzie ya ka o jee nke ọma, ọkwa eziokwu. So ihe ọ pụtara bụ na ọ bụrụ na mmadụ ọbụla nwerugolo agwa iko maka ihi na human being, ọ bụrụ human right ya, bless ya. So nwere ka ị ga-esi wee defend na nwoke ga-anụ nwoke ibie, a sịrị ha fada onye ọbụla bịa na sị gọzie ya, nwaanyị chi na nwaanyị ibe sị gọzie ha, na human right ha. Many years ago ka ndị anyarị na-agba mbọ bidoro n'oge nke Goodluck na-agba mbọ ka a approve ya na National Assembly, na-pressurize African government ka a mee ya approve. As we speak, ọ dịrị approve na Africa. However, ọ nwekwara ụfọdụ ndị mmadụ ndị eriri eri na-eje na-eme ụdị omume dị etu a. Mana ka m gwa gị, mmechi na akwụkwọ ahụ ịma ịgbọrọ Bible wee nye gị instances, ịghọtara ya? Maka ihe ji wee chọọ ka akwụkwọ otu olu Bible na ọ bụrụ na akwụkwọ otu be other holy books ị nwere ike ịsị na ịmarọ maka ya. So mmeji akwụkwọ ahụ ịma wee kwuo otu olu gị, achọrọ m ka ị gụpụtara anyị Leviticus
chapter 20 verse 13. All right, sir. Yeah. Leviticus 20:13 says, if a man also lie with mankind, as he lieth with a woman, both of them shall have committed an abomination. They shall surely be put to death. Their blood shall be upon them. Thank you. I'm an the Bible. Go and read it. Your own Bible is not different from mine. Leviticus chapter 20 verse 13. Or say, no one will come on. Ga-enwe mmekọ utu nwoke ibie etu nwoke na nwaanyị si enwe mmekọ. Ọ sị na nwoke na-etu ada ekwesịghị ka atụgbuo nwoke a n'okwute, ka atụgbuo ụmụ nwoke ndị a n'okwute maka na ihe a mere ụba alụ andị na njọ mmehie dị na ya bụ ajọ omume ha mere ga-adị n'isi ha. Go and read it. All the many places in my quote na-ekwukwa the same thing. My brother, my sister, ihe m na-achọ ịkọwara gị bụ whether ma ọwụkwa okpukpe ise ma ọ bụ na ọfada gị ise, abominable act is abominable act. Let me tell you, na amụrụ ka ndị anyarị si kwado. Ọ bụrụ na ọ na-agbụrụ a na 21st century a ka ha na-ede Bible, ha ga-ewepụsị ihe ndị a na Bible. Ebe niile a ọ contradictory, Bible contradictory same-sex marriage. Ọ bụrụ na ọkịta ka ha na-ahazi Bible, agwara m ụnụ na Bible dị highly distorted. Kedu ndị dere Bible? Ndị dere Bible bụ all the Catholic Church, ọ ha bụ ndị isi dere Bible. Yes, arrange ya iwe ochi wee dị na. Yes, ha arrange nke ha ọ dị 72 chapters. That is 72 chapters. It is Matthew, John, this and that. 72. Then, mana ndị Pentecostal ndị ọzọ like Anglican, Lutheran Church, mere nke ha 66. Maka na Catholic tiri ma Wisdom, ma Tobit and rest of them, extra 6 books. So, mana ihe na-achịkọwala gị bụ na etu a ka ha ka esi wee wepụkwa ihe ndị a maka na agwara gị na ha wepụ so many things from the ancient book. This Old Testament ị na-afụ ancient book. Agwara gị na ancient book abụrụ ụka nwunye. Yes, because na Moses na ndị niile agbara afa they are not Christians. So ancient book ka dị bụ before. Ị nwere ike ịkpọ ya Torah ma ọ bụ ụfọdụ akpọ ya scroll. Ọ dịbụ adị before Christianity bịa. So they just borrowed and picked some hatchel wee combine here with New Testament ha ji aka wee hazi wee wepụta ya kwa Bible. For Pope ị got to this level, ọ bụrụ na ọka kịta ka ha na-eme Bible approve maka na oge eme Bible approve onye a na-akpọ St. Anselm, St. Augustine and rest of them all ha the 4 bishops arranged wee mepụta Bible. Onye a na-akpọ Robert Etiona, a printer na UK, wee create a Bible into chapters and verses maka na ọ bụ a printer ka e wee nwee ike na-achọtawu verse ma chapter easily. Remember na this akwụkwọ akpọrọ Bible letter edere ede. Example, St. Paul ga-asị gị, Paul ga-asị gị na ya leta na-edegara ụmụnne m ndị nọ na Corinth, unu eme na nke unu eme na nke a. Ịghọtara ihe m na-ekwu? So all letter edere ede originally those letter eburo chapters and verses. Those letter eburo chapters and verses. Ihe mere o ji bụ chapters and verses ụlọ bụ Etiona. Enwere ike inubere afọ before. Onye bụ onye mere Bible create into chapters and verses. So mana ihe na-achịkọwara gị bụ na mgbe anwa ha dere akwụkwọ a tụọ ha nwachi aka ha wee arrange ya. So ọ bụrụ na ọkịta ha ga-ewepụ ihe niile gbasara ebe niile ekwotu na Bible dị against same-sex marriage. Maka na ndị a na-agwa gị bụ ihe ọbụla ha chọrọ adị accepted, nke ha chọrọ ha demonize ya ka mma arụghị atụ ka ị wee ghọta etu ndị a si kwado. Ọ maka gị bụ onye ụka onye Igbo na-awa ikwugharị sị ole nga ọ dị n'akwụkwọ nsọ, ole nga ọ dị n'akwụkwọ nsọ, asif na akwụkwọ nsọ bụ nya bụ all dịka etu isi wee mara. Ana m achọ ịgwa gị na ọ bụrụ na ọkịta ka a na-ede Baịbụl na ha ga-ewepụ ya maka na nke ha dere ede bụ nke ha chọrọ, ha just pick some arrange ya.
ịghọtara ya. Enwere books a na-akpọ lost book in the Bible. Enwere ike ọnwụ na-enubo maka ya. I have read so many books. So mma akọwara gị as an authority n'ihe gbasara ya. So n'ime nke ha arrange kwara ka ịfụkwara ebe dị against same-sex marriage, yet nya ka e mere approve. Ụfọdụ ụmụazị otu mgbe nkịta ahụ etinye na their dogma ihe ọ pụtara na eburu Catholic na iwuriri under the anathema na ị ga-ekwenyerịrị na nkụzi ụka. Etu a ka ha si wee nwee all their dogmas. Ihe nna achọ ịkọwara gị bụ ije na akwụkwọ Genesis chapter 2 ihe afọ ebe Chukwu okike na-asị mmadụ jeenụ n'ụwa mụọnụ baanụ merikwazie n'ụwa go and procreate. The same Chukwu ahụ ha si n'onye ka ha na-ekpere sịrị go anụ ga mụọ n'ụwa baanụ gaanụ procreate ya. Gwazie m ka same-sex marriage nwoke na-anụ nwoke ibie ma nwaanyị na-anụ nwaanyị ibie ga-esi mụta nwa. Kedu ka ha ga-esi wee procreate? Ihe ọ pụtara bụ na ọ bụrụ na mmadụ na-eme same-sex marriage, ihe ọ pụtara bụ na ọ bụrụ na mmadụ dị 1000 na after many years na mmadụ ga-eri gwa 1000 even less maka ụfọdụ ya anwụ anwụ. So ihe na-achọ ịgwa gị ọ na ịfụrụ this order o nyelụ dị ka mmadụ ịga against God's wish or God's commandment. Onye fụtara ya maka n'ihi na eriri ya eri maka na ọ ya appointive kwurie maka ihe ya looking ka o nwere ihe ọjọọ ịfụtara na ya. Ọ ihe niile aka anyị na-ekwu maka ndị eriri eri. Ime onye eriri eri ya afụ blindness soro ya maka ihi na pontiff, the so-called pontiff, pope ya ekwuona ma ọ na fada ya ekwuona. Onye agha emezi onwe the indolence, the brain ya adịghị arụzi ọrụ, o nweghị ike icheki ihe a ekwuru. Does it pass logic, common logic? Onye ka ji maka ya kwuo ọ na-etrend na social media today and yesterday night. So ya na-achọ ịkọwara gị bụ ọ ka ịghọta ihe ndị ụka mere anyị. Ọ na-abụ sorry, a na-ekwu na ndị ụka erigo anyị, ndị mmadụ na-asị ihe ha mere anyị, ha bịa sị anyị hapụ nke anyị nọ nke ha ka mma. Nwa gezie ntị, aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Ndị arụ ya agwaghị ihe a maka ihe na mgbe ha bịara n'Afrịka, Africa belivuru na ihe a kpọrọ polygamy. Ịmara na even na ancient book na olden days enwere polygamy. Ịghọtara ya? Enwere polygamy. Ị nwere ike ịfụta ọtụtụ ndị mmadụ, even great men, their forefathers, like David, like Abraham, like Solomon, to mention like Eli, so many of them. So all those people, some prophets, most of them married more than one wife. It has been way of life of the ancient time. And ndị niile mere ihe na ọ bụrụ mmadụ niile, ndị niile mere ihe nwere reason ha ji wee mie. O nwere ike ọ bụrụ out of necessity. You understand? Etu a ka our forefathers si wee bi ndụ, and there was peace. Now ndị ụka wee bịa na be anyị maka ihe na ha bịara fụ na etu Afrịka si ebi ndụ, ha demonize ya si na mmehie maka n'ihi na ọ bụrụ their lifestyle. Maka their lifestyle bụ na ha adịrọ kia. Nwoke nwere ike ịpụta n'ụwa bicha ndụ si na ya chọrọ iprocreate, na ya chọrọ ịlụ nwaanyị, nothing ọnwụọ nke aga. So etu ha si ebi life, o nwere ife ha ji multiplication ha dị eme. Ha ekwenyere na ndụrụga ndụ, mana ndị Afrịka kwenyere na onye amụtara ọmụta ibie, onye amụtara ọmụta ibie, onye abụ ndụrụga ndụ, onye abụ life without end. So ha bịa maka ihe na our own lifestyle, etu anyị si ebi ndụ n'Afrịka dị against etu ha si bi ndụ, ha demonize ya. Ịghọtara ya? Ha demonize ya na ọ bụrụ na ị nụọ more than one wife, ị kwụsị ịnata oriri. Ịma ihe that mean? Ọ bụrụ na asị gị na-ewe member of Catholic Church, ị nụọ more than one wife, akwụsịghị ịnata oriri. Ihe ọ pụtara bụ na the sons ga-anata the sacrament. Ihe ọ pụtara bụ na ịbụ half member. Ihe ọ pụtara bụ na ịbụ half member. Now enyego gị oche azụ asị na ịbụ half member. Ịghọtara ya? Ọ bụrụ na onye na-eto anwụọ, fada ya abịa n'ihe, bishọp ya abịa, onye ya abịa na catechist, ịfụnara ịbụ half member.
mana ọkwa the same people a makwa na ihe gbasara nweta nwoke ya anụ nwaanyị na-abụ ma ọ karịa bụ matter of choice. They did not even see it as a human right of the person. They did not see it as a human right of the person. Yes, they demonize it. Gwa gị nọ mmehie. Ọkwa the same people a and the makwa na ya bụ ihe anwa whether ma onye anwa wee polygamist or not, no bụ out of necessity. Ha wee sị nọ mmehie ka ọ bụ na-agbanyekwa na onwere ebe ọbụla ọ dị na Bible. Onwere ebe ọbụla ọ dị na Bible na ịnụ more than one wife n'ihi eje ọkụ mmụọ. Onwere ebe ọ dị. I just want to quote your own Bible. Yes, gị nwa na-ege ntị. Onwere ebe ọ dị na Bible. Ịghọtara ya? Na ịnụ nwaanyị na n'ihi eje ọkụ mmụọ. Ihe Jizọs ibi m kwuru na ya bụ ọ bụrụ na ịfụrụ ya n'anya debe iwu ya ka efu n'ụbọchị ikpeazụ na a ga-ajụ kedu na ya nọ n'ụlọ ọgwụ na-ebia neti ya, na ya nọ n'ụlọ mkpọrọ na-ebia neti ya. That is charity work and love is show to your fellow human being. Na ọnyịnya ka a ga-eme n'ime n'ụbọchị anwa. Ọ bụrụ weda ma ị nụrụ nwaanyị na-agba ọ nụrụ ịtọ. Ọ dịkwu na Bible like that. Now that particular thing etu ndị Africa si ebi ndụ dị biblical ha nwere onwe ya demonize ya nọ mmehie only for them ichighatakwa azụ jezie approve ihe Bible si n'ọwa alụ. That is my concern. Ihe ahụ Bible si n'ọwa abomination maka n'ihi na ha ji aka ha mee onwe ha eze. Pope na onwe ya wee filuo na ya bụkọ na ya bụ the pontiff na o nwere right ikwu asị anụ. Ịfụna na ndị enwere ife ha ji Chukwu wee kpọrọ. Ịghọtara ya? Yes, ihe Chineke kwuchara kwuo na basụ na ọwụ abomination. Now ha atọ n'ọnụ ya kwuo na onwere otu ihe ọ bụ na Heavenly Father dey allow he bless such marriages. Ịghọtara ebe anyị na-eje? Ana m achọ ịgwa gị na nke a bụ mbido na etu ndị asị wee kwado na ha ga-akpọdo ihe ọbụla bụ adịmma anyị kpọdo ya isi n'ala. Nke na-eme na be anyị nwoke ịnụ more than one wife ọ bụrụ human right ya, ọ bụrụ right ya, anapụrụ ya that right. Mana nke onye ọcha maka na onye anyarị nwoke chọrọ ịnụ nwoke ibie si ma edie ya approve na right ya ka ọ bụ. Ọ nwere ihe ị na-aghọta? Ana m achọ ịkọwa na ndị be anyị eriri ndị be anyị n'isi anyị na ya enwere ike iji uche asị na fada kwuru mgbe anyị na-etolite. O nwere ihe a na-akpọ ụka fada kwuana. That is final. Now we are pontiff, the Pope has spoken. Now onye ọbụla keep go quiet. Nobody is protesting. Onwekwa onye dị interested kama ọ bụrụgo ihe bịara ka ọ nọrọ. Kedu ihe o ji wee mee nke a? Ihe o ji wee mee nke a bụ na ọ chọrọ ka ụmụnne ya ndị Europe maka ihe na-enwere pressure by some countries na-pressurize ka elegalize ya. Ịghọtara ya? Ka elegalize ya nwoke na nwoke ịnụ di na nwunye, nwaanyị na nwaanyị ịnụ di na nwunye. Maka ihe na ọ chọrọ ka ya na ndị anyara ibie dị na mma o wee mee ya approve. Ihe nji wee kwuwe ihe a bụ na gị nwa bụ onye eriri eri ide a nwere ike isi nnọọ nwee uche aka gị. Even that ya Bible ka m kwoturu ihe a. Ọ bụrụ na m kwotu ebe ọ dịgasị mana Deuteronomy mana akwụkwọ Romans mkwotu bụ ọ dị too many. Mana ihe na-achọ ịkọwalụ gị as ọdịnala evangelist bụ na omume dị etu agbaalụ. Ọ bụrụ na ịbụ onye Igbo, yes, now I want to talk to my fellow brothers and sisters. This thing is the abominable act. Ana Igbo na-asụ ya nsọ maka na ihe ahụ ị na-eme nwoke ijekwu nwoke ibie ka ha na-anụ di na nwunye wa abominable act is not allowed n'ala Igbo. So ọ bụrụ na ị na-eme nsọ a whether ma ị kpọrọ onwe gị homo ma ị kpọrọ onwe gị lesbian, ihe ị na-eme bụ nsọ ala ka ị na-eme. Ị na-emetara onwe gị alụ, ị na-emetara onwe gị ụchụ n'ụzọ gị. And ụchụ a na-alụ a ga na-block so many things n'ụzọ gị mana ị nwere ike ịgba. Ka nwekwa nwantịrị marọ nkụ dị na mba na-eghere mba nri n'ala Igbo na Afrịka mana ihe dị etu awụgịrị alụ and it remains so. So onye ọbụla bụ son of Africa je na-etinye aka n'ụdị ihe dị etu a na-eme alụ na-ebutere onwe ya cause. Despite whether ya bishop ma ya fada ma ọ bụ ya pontiff pope gị sịrị gị mere ihe na o nwere ihe o mere na ya human right, ọ na-edeceive gị. Gịnị ka m na-ekwu maka ya? Ndị Igbo saa n'anya ihe m na-agwa gị na nke a na-eme na 21st century
ọ bụrụ na o mere mgbe gburugburu ha ga-etinye na Bible kwuo na o nwere ihe ọ bụ, and nobody will question them. Ana m achọ ịgwakwa n'ọkụ etu a ka ha si wee mee lots of distortions. Enwere lot of distortions emere na Bible. This particular Pope Francis ekwubughị na last year kwuo na a ga-edegharị na a ga-ara ejigharị Bible, na those stories dị na Bible adịgo outdated. So ihe ọ na-ekwuri ya bụ na ọ chọrọ ka echenje some of the things agbọrọ alụ na Bible ka e werezie modern happening wee represent ya. Mgbe ọ na-ekwu ihe a last year, ụfọdụ ndị mmadụ amarọ na o nwere ụfọdụ ihe na-eme n'ụwa kịta wa abomination. Ọ chọrọ ka o kwuo na ọrụ abomination. Mgbe ahụ ka m na-agwa ndị mmadụ, this man is up to something. O nwere ihe ọ na-achọ ime, and na Monday gara aga ọ na-asụzie ya officially. So onye ọ pụta bụ na ọ bụrụ na enye permission idegharị Bible etu o si chọọ, kwuo na some of the stories adịgo outdated, na-ekwesịrị replace ya with modern ones. Some of these things we all get a slot in. Maybe in the next 100, 200 years, ụmụazị anyị amụta mgbe ahụ ya akpọzie a revised edition of the Bible. And ụfọdụ ndị eriri eri ụmụ atụrụ Jizọs nwekwara ike kwerekwa na ya. Ihe na-akọwarụ gị nwa onye Igbo, kama ị ga-etinye aka n'ime homosexual ma ọ bụ lesbian, ọ ga-ala gị mma na ịbụ polygamist na ọ bụ ihe bụ ya problem. Does it make sense ịbụ nwata nwaanyị? Ịghọtara ya? Oke, mmadụ ebe ịnụ gị maybe na onye ahụ anụbugo nwaanyị before, esi mba na ịma anụ ya, only for you to end up as a lesbian. Onye maka adị gị mma. So onye na-achịkọwa bụ ka anyị mee na ihe dị na ọdịnala be anyị bụrụkwa ihe bụ etu esi ebi ndụ, bụrụkwa ihe etu esi ebi ndụ bido na okike ụwa, bido na mbụrị. Ọ bụrụ etu a ka esi ebi ndụ. Maka na mgbe David ji kpọrọ nwunye mmadụ, Chukwu okike ije gụọ ya na Bible, ọ dị very angry with him. See ya, David, did you ask me for permission to marry another woman? I did not approve. Kedu ihe maka anyị ji wee je gbuo di mmadụ ka i wee nụwa nwunye ya? Chukwu okike dị very angry for committing such abominable act. So ka m kwụsị ebe a. Ekwu na vidiyo ama eto ogologo, mana ọ ka anyị react ya to the trending topic of nowadays. Ihe m na-achọ ka m gwa gị, ihe ọbụla bụ alụ ụgbọ alụ, despite onye ọbụla sịrị gị you should ignore. Maka na onye a nwere ike sị gị na gị mebe na o nwere ihe o mere, na pontiff has spoken, na ọ bụghị ana na pontiff sị na ọ bụrụzi mmehie, na ọ bụrụzi mmehie. Onye gwara gị? Ọ ndị mmadụ na-apụ ihe abụ worship mmadụ. Ịmara mgbe m kwuru okwu ya na Facebook yesterday, react to comment, somebody gwara m wee na-egwu oturu Bible na-asịrị na ihe ọbụla ụnụ sịrị na ọ bụrụzi mmehie, na ọ bụrụzi mmehie. So therefore na Pope nwere authority ikwukwazi na ihe bụ mmehie abụrụzi mmehie. Ịghọtara ya? So ihe ana m achọ ịgwa gị na ọ bụrụ na ịhapụ ihe Chukwu kwuru jee gebe mmadụ ntị, maka na onye ahụ nọ na throne ya as the pontiff, wee kwugharịa ihe dịbụ ya dị ma na ọ dị natural. Ọ bụrụ na ije gebe onye ahụ akpọrọ onwe ya pontiff ntị wee mee ihe ndị ahụ o kwuru, ihe ọ pụtara na ọnya ka ị na worship. Maka gịnị bụ idol worship? Idol worship wụ mgbe ị na-aṅarụ, ị na-efe ihe ọbụla, na-akwanyere ihe ọbụla ugwu karịa Chukwu. So ihe ọbụla ị na-akwanyere ugwu ma ọ bụ onye ọbụla ị na-ege karịa nke Chukwu kwuru, that is onye Chukwu kwuo, onye akwuo ịhapụ ihe Chukwu kwuru were nke onye anwa, onye a ka ị na worship. So if you are going on and be doing this kind of a thing for the simple reason that the papacy have said so, Oga, ị na worship Pope. Oga, Pope ka ị na worship karịa Chukwu. Therefore ya ị na worship idol. Maka Chukwu okike kwuru ya na Genesis na do not worship anything. Ọ bụ image, ọ bụ mmadụ, nothing. I just worship ihe anwa before nyanwa. Ihe simple means bụ na ihe ọbụla ị fụrụ n'anya karịa Chukwu, ihe ọbụla ị na-ege ntị ma ọ bụ mmadụ ka ị na-ege ntị karịa Chukwu, ọ mmadụ aka ị na worship. Ịghọtara ya? So ọ bụrụ na isi ka ije gewe Pope ntị wee je tinye aka n'ụdị omume etu a, Oga, ọ Pope ka ị na worship. Yes, ọ Pope ka ị na worship. In fact, I'm expecting many Reverend Fathers to revolt against this, because Oga,
ịkpọrọ nwa Reverend Fada iji because of na Pope ekwuo na wee jee gbaa nwoke na nwa nwoke akwụkwọ. Fada all Pope ka ị na worship. Ịghọtara ya? Yes, all Pope ka ị na worship. I rest my case. Thank you. Thank you so much, Ogbuefi and Ugochitubelu. Well, Viewers all over the world, is crystal clear to us that same-sex marriage is not good, because Genesis 1:28 said, "Go in and multiply." Go into the world and multiply. So how do we achieve that with same-sex marriage? Let's also not forget what happened to Sodom and Gomorrah. Thank you, Ogbuefi and Ugochitubelu. Viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi Eze-Ana with the WhatsApp number showing on your screen right now. Ogbuefi, thank you so much. thank you. Before we go, do you have any special advice or prayer for our viewers? Thank you, viewers all over the world. If you are listening to my voice right now, you are watching from social media. If you want to be getting Eziokwu TV in your house, you can order for decoder, SatView decoder. You can get it from me. We ship nationwide. Because ọzọ ana m agakwazi ọfọ n'isi ndị enyi anyị niile, ndị na-esonyere anyị na-agwa ndị mmadụ gbasara Eziokwu TV, ndị na-esonyere anyị na social media, ndị na-eshare our messages. Asị nka Chukwu okike pụrụ ime ihe niile gọzie unu. Agụkwazie m ọfọ ndụ n'isi ndị niile sonyere anyị na aja anyị na-achụ n'igwe aja nke ọnwa Disemba. Asị na ọmaka ga-emere unu. Ana m agụkwazi ọfọ n'isi ndị Friends of the Temple and ndị Children of the Temple. Asị m na akịkaka ya ama unu na jijiji ya ama unu. Asị m onye osifuru unu na-atụ ufere amapụziri ọnụ ya si n'ukwu wee pụọ ya. Asị m onye si na akwụ na amacha na mpama ya aba na nke ya. Asị m onye fụrụ unu rụta nwa ya nwụrụ anwụ sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mewe unu. Asị m na nwa onye ahụ ọzọ ya nkwa. Asị m onye sị ka o jeruo na aja ije na o jebe na ọ ya ejeru osi ọnwụ na ọ ga-ejeru ya nwụọ n'ụzọ. Asị m ihe onye unu ga-eri bịa ihe ya eri unu abịakwana n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ka ọ maka meela unu ya gazie ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Daalụnụ. Ndị enyi m ndị soshal midia, ndị enyi m metara onwe m, udo dịrị unu. Ọ bụrụ na ị chọrọ isendịrị meseji, private message, gaa na my WhatsApp message only, private WhatsApp message 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Ka emesịa nụ ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Gwasikwa ndị ya dị unu.